Facebook, please permit us to use this music and other music that will be playing here today for this broadcast. Thank you, Facebook. Igbo bụ ndị Igbo bụ ala, Igbo bụ
omenala. Igbo bụ omenala. Omenala ndị ga-adịrị ha. Igbo bụ akpati ahụ ga-alakụwa niile. Igbo bụ ọganihu. Igbo bụ amamihe. Igbo bụ mmụta. Igbo bụ uru. Nganga ibere. Ndị ngala nne m. Igbo gbazuru mba ọnụ. Maka na ọ bụ aka na uche. Igbo enweghị apụta. Aga m ewere ya. Igbo bụ nke anyị bụrụ ụwa. Let's cut it down here. Before I get carried away, far end, let's just take it here. My people, I thank you. My people, I thank you. Ụmụnne m na-ekele unu. Ka anyị were ya n'ebe a. Onye si na ya si. Ka onye ga n'olu Igbo ma agaghị emegharị arụ. Unless ma ọ bụ onye nwụrụ anwụ. Egwu Igbo bịa dị otu a ọ dị otu a o febanye gị n'ekwu, febanye gị n'isi, febanye gị n'ụbụrụ. Ya gị were ya na-aga. Igbo ndị ọma mụrụ m. Ndị m eji aba. Igbo. Igbo ndị gboo. Ekene m unu. Ekene m unu ndị nwe m na ndị nwe. Igbo. Onye si na ya si. Onye si na ọ bụrụ asị na ọ bụrụ ya, ọ bụrụ gị ga-eme gịnị? Ka anyị jukene. Ka anyị jukene. Ụmụnne m ekene m unu. Ekene m unu. My people, my Biafran people all over the world, I greet you, I thank you, I welcome you. I welcome you today. Today is a very blessed day for people, all of us who are still living. We thank God because it's by His grace that we are all alive today. We thank God because we are not better than our people who have left the world before us. We are not better than those who have been killed, massacred in cold blood. We are not better in any way for those people who are still suffering, incarcerated in the Nigerian jungle prisons just because they were seeking for their right to freedom. We are not better. But there is a reason God has let us stay out. We are not even better than our own leader, our brother, our father, our husband, our son, our leader, the leader of the indigenous people of Biafra, Mazi Nnamdi Kanu. We are not even better than him. But he is inside the DOS dungeon, suffering also for us to have freedom. There are a lot of our people, thousands of them, incarcerated without justice, without trial, without anything, because they know that they did not commit any offense at all. They didn't commit any offense. The only offense they have committed is because they are Igbo
children, Igbo, people of Igbo origin, daughters, sons, fathers, mothers of Igbo origin. That's the only crime they have committed. And they are suffering. Others are suffering because they join their voices to say, let my people go. Let the Biafran people go. Give us our freedom. Grant us our request to be independent, just like we were before the British government and their allies came and joined us together with these people that have no same culture, no same tradition, no same food, no same anything. People with different cultures, traditions, people with different attitudes, people with different worship, people with different whatever you may think of. They were joined with our people and they call it amalgamation. And we say, time up. We no longer need your amalgamated country. We want to be the same way we were before you came. We don't need any people attached to us. Let them go home and live their lives the way they were before we were joined together. And let our people come home and let us continue our lives the way we were before this atrocious amalgamated issue. That's all the problem that we are facing. And for that reason, they don't want us to live our lives. They're killing us, they're suffocating us, they're jailing us, they are doing whatever, dehumanizing our people and making sure that we, we don't have life in us. And we say we will not accept that. It is unacceptable. We are the Igbos, the Igbo people. We are Igbos of the Biafra origin. That's Igbo origin in Biafra. That's who we are. And we will not, for any reason, check away or deny our origin, our ancestral roots, no matter where we are in this global world. We will always, always trace our roots back home. And our home, our homeland, our ancestral home, our ancient home is no other place than Igbo land. And that's where we belong. So my people, as you all know me, I am your sister and your daughter, Nwada Rosemary Williams, aka the Amazon. And today is July 7, 2023, and today is Eke Market Day in Igbo land, in Biafra land. Biafra land all over. Today is Eke Market Day. And we pray that Eke ga-ekeela ihe ọma, kepụrụ ihe ọjọọ. Eke ga-ekewu ndị niile bịara igbu anyị, ma keghasịa ndị eji eji n'agbọ, ndị aka ha dị ọcha. Eke ga-ewela ihe ọma, ndụ na ahụ isi ike. Ise, ise, ise. Igbo ndị ọma, ekene m unu. N'ụbọchị taa bụ ahịa Eke. N'ụbọchị taa bụ mkpụrụ ụbọchị 7 n'ime ọnwa 7 n'ime afọ 2023. Ka mụ onwe m bụ nwaada unu na nwanne unu nwanyị Rosemary Williams
onye nke unu marala ọfụma dịka Amazon na-ekene unu na-asị ka ụbọchị ahịa eke buela ihe ọma, ndụ na ahụ isi ike. Mana ụbọchị taa o nwere okwu dị mkpa anyị ji bịa. Okwu dị mkpa ahụ anyị ji bịa, aga m ebu ụzọ kọwachala unu ọfụma. Ma ọ dị ka m buru ụzọ gwa ndị na-asụ oyibo ka ha oge ru ma ha ga-eji tụfu ka ha ghara na-esi na ha nụ ihe anyị kwuru. Ka m gwakwa ha, today we are talking about the sit at home in Biafra land. The sit at home in Biafra land. If you look at our topic, the topic say Kpararam, Butere, Oja. You know, when we say Oja, like whoa, whoa, you know, Kpararam, Butere, Oja, Nwa-Nkita. Okay, then he says sit at home is a non-violent civil disobedient. Sit at home is a non-violent civil disobedient. For people out there, we are trying to let you know that in Biafra land, we have our weekly sit at home every Monday. Our weekly sit at home every Monday. And that Monday sit at home is our leaders' day. Mazi Nnamdi Kanu day. Anybody who is against our Monday sit at home should please bring Mazi Nnamdi Kanu out first. And if you say that you cannot bring Mazi Nnamdi Kanu out and you are still against the Monday sit at home, you can go and hug anything you want to hug. Go and hold on to something and leave us alone. Because Monday sit at home is a sacrosanct. Our ụbọchị anyị wefụtara, the day we bring out, the day we agreed upon. I don't care people who will, agree to do something. And then the ginger people, we are going to do this, we are going to do this. And then when it is time to do that, people check out. When it is time to do what we agreed to do, some people, they check out. They run away, they hide. But why will you, in the first instance, knowing that you will not carry this thing through, and then you keep on doing it, or gingering people to come and do it? So we agree to it, and we will do it, and we will do it till we see to the end of it. That's what we are trying to tell you. Because if you don't want the Monday sit at home in Biafra land, you just release our leader, Mazi Nnamdi Kanu. He's innocent. He did not do anything. He did not commit any crime. The court of Nigeria has said, let him go. And if you do not want to let him go, then you do not have any right to tell us not to carry out our non-violent civil disobedience. We say sit at home, sit in your own house. And then if you do not want to sit at home and you want to go outside looking for something, that's your business. That's what we are talking about. And our banner says, my Biafran people in the eastern Nigeria, please protect yourselves and your family. Sit at home and observe the non-violent civil disobedience host. Yeah. Oh, sorry. Question. The filter of this lady's house, is it in the attic?
The one for just a minute, my That's people. small. That's a family small. A minute. Sorry, my people. I have a little interruption that came in, and you know, family matters. Sometimes family first. You have to settle what is going on, and then you continue. So you have heard it that we are talking about our sit at home in Biafra land, and we maintain that the sit at home should continue. And people always say that sit at home is, you know, is causing hardship, is causing this, is causing that. Bear it in mind that the government of Nigeria knows that sit at home is causing hardship. And even if the Nigerian government are not bothered about the situation of things in Biafra land, at least the governors, the Ohaneze Ndị Igbo, and all the elites in Biafra land should know that it is their duty, it is their responsibility to do what is right. We want Mazi Nnamdi Kanu to be released. We want him to come out of that place. Mazi Nnamdi Kanu has been there for more than 2 years, and people want to, march on him, look over the other way, and behave that like there is nothing happening. Things are happening, my people. Release our leader, he is sick. Release our leader, he is innocent. Release our leader because we need him. We want him. We don't want him inside that place. And you are holding him and you want to continue with your business as usual. It doesn't work like that. And I don't care. People go to Finland, people go to Arab, people go to US, people go to anywhere and call themselves DOS or whoever and say that they are against the sit at home. You can be sit at home. That's your own business. We are Biafrans. That you are a sit at home is just like you are acting like the governors. You are acting like whoever that you want to act like. That's not what we want. Have you considered what the Biafrans need? That you are DOS. Mazi Nnamdi Kanu gave you DOS, appointed you DOS. And where is your leader? Where is your leader, my people? It's a shame. It's a shame that you people should also join with the Nigerian government, join with the Southeastern governors and the people in politics, and you are acting like them. We are freedom fighters. We are freedom fighter advocates. We are called whatever you want to call us. We need our freedom, and we will not be sleeping, we will not be resting, we will not be closing our eyes and allow people to push us left, right,
back and center and keep our leader in the where? In the dungeon? Kill him? Or let him rot there forever? No. Mazi Nnamdi Kanu should be out. Bring him out. That's all we need. And if you think that you cannot do that, if you think that you're not part of the movement, if you think that you are already been defeated and you are gone and gone, please get out of the way. I never support to kill anybody. Sit at home is not in support of killing anybody. Sit at home is not in support of, destroying anybody's things. But sit at home said, sit in your house. If you want to keep your own right, give me my own right. You cannot take away my right and you'll be screaming for your own right. Our right is for you to sit in your house on Mondays. Sit in your house on Mondays. Do not go to shop. Do this, do that on Mondays. That's only on Monday. And if the Southeastern governors or whoever, or even if the DOSs or whoever want to move around on Mondays, let them release Mazi Nnamdi Kanu. Let them tell the Nigerian government to release Mazi Nnamdi Kanu. Cure ED. And I have to also play this because I saw this today. I don't know if it happened today or yesterday, because I find it very disturbing that even the people that called ourselves IPOB, who knew that our leader was kidnapped and renditioned, we are still fighting for that. I do not support anybody killing, messing things up. Never supported that. But I said, yeah, sit in your house. And I advocate for people to, sit in their own house. On that day, if you sit in your house, nobody will mess your things up. If you do not ignore the call for sit at home on Mondays and carry your market that you have not sold in the past 1 year and think that it's on Monday that you're going to sell it. If you stay in your house, nobody will destroy your market. If you go to market on the day that we say, in Igbo land in particular, there is no movement, no selling on Mondays, and you go there to disrespect us, what you see is what you get. I did not say let them kill you, but they can pour your market into the gutter. That's where it belongs, because if you don't want your market to be destroyed on Mondays, keep them in your house. I thank God that throughout this week and the last week sit at home, we did not hear that the sit at home people killed anybody or hurt anybody, but they say they destroyed those markets. Keep your markets in your house. If you have not sold them for the past 1 year, do you think it's on Monday that you are going to sell them and make whatever you want to make? Please, respect our rules and we respect your own. The land belongs to us. Igbo land belongs to us. Biafra land belongs to us. And if you do not want to mess up with us, keep the Monday sit at home sacrosanct and you'll be okay. That's what we are talking about. And then if you think that you can, because you are made a leader or something, and you have been blocking our ways and blocking the movement to bring our leader out or anything, so be it. We are not here to tell anybody what to do. But please, stay out of our way. We need our leader to be out. We need him to be released.
And we do not want anybody to make us look like we are finding trouble when sit at home is a non-violent civil right, civil disobedient, civil whatever you call it. That's where we stand, and that's what we are looking for. And if you think that you cannot do that, please stay out of our way, because we are going to protest until our leader Mazi Nnamdi Kanu is released. We're going to protest until he is released. If you do not want us to protest, release him. When he was kidnapped from Kenya. No, let's go back a little bit. When the Python dance was danced in his father's house, at least 28 youths were killed in his community, in his village, kindred. Nobody talked about them. He was, by chance, saved. Then he went and recuperated himself from wherever he was. He had a shelter. God made it that he was back to normal. And then he come back, and what happened? You people came. Come all the way to where? Kenya, and kidnapped him, tortured him, caged him for more than 2 years. We have been begging for him to be released. We've been agitating for him to be released. We've been crying for him to be released. And you people said, no, he has to be there. And then when you put our leader in a cage and you want us to go and sleep, it's not going to happen, no. It's not going to happen. So I'm going to play this for you. For people who did not understand where this sit at home started, where it originated, I want you to listen carefully. Let this, my big brothers, tell you exactly where it started and what happened. Oh, ndị be a na-aba agụpụ ụzọ agụpụ ọnụ o, na a na-agụpe n'ụzọ ọnụ akwụrụ o, na-agụpụ ụzọ agụpụ ọnụ. Ọ dị mma nna ahụ. Emewesi ya ntu a were ya mee ọkpụ nwa ọnụ jajajaja na mmadụ na-achọzi ihe arụ ji esi ike. Ndị Igbo be anyị, o nwere nchọ ka m wetenu. Ṅaa ntị. Ihe ọ bụla asụsụ sọrọ asọrọ ya. O gburu mmadụ na ndị mgbe ndị uhio. Ịkọwa Igbo a nke ọma, ndị mgbe ndị uhio bụ ndị gboo. Ihe ọ bụla asụsụ sọrọ asọrọ gburu mmadụ na ndị ndị uhio. Ya o gburu mmadụ mgbe gboo. Ọzọ, ihe a na-agba na ntị, a na-agba ya n'anya. Ọzọ, ihe eji azọ ndụ na ndụ ada arakwa. Ọzọ, ihe ọ bụla asị gị na ọ na-egbu mmadụ, zere ihe a. Ọzọ, Kpararam butere ụja Nwa-Nkita. Nkịta ara anọkọta gbaba ụja. Ọ bụrụ na mmanwụ ebubutesie ngwongwo na ngwongwo ebu na ama ya. Nkịta ara agba ụja. Ihe na-esere nkịta na mmanwụ bụ yaga. Nkịta ebido gbaba wo. Ọzọ, achọba ibe ogwu si beruo ogwu anị, maka na ebe na ebe ruru ogwu anị, o mekwa ihe mere ka ịzọ ụkwụ n'okwute, ị ghara ogwu nke fọ n'ime, ọ ga-afụkwa gị ụfụ. Ndị be anyị ewee na-ajụ, kedu ihe bụ isiokwu a n'ụtụ a? Ihe bụ isiokwu a n'ụtụ a bụ ndị be anyị si eji nwanani okwute eje eleta ma akwa ọkụkọ
ọkara aka na iwere okwute tie na akwa ọkọ ọ ya warịrị o ọ ya awakwa o ọzọ si ejinwa na ndụ agba gambling iwere ndụ gba gambling o na-enwe nsogbu ọzọ amara ihe na-eso okwu si dozie ihe a na-eso okwu ka udo wee bịa chia n'etiti ụmụ mmadụ ọ bụgodị na ezinụlọ begu ịmara ihe a na-eso okwu dozie nye ka a ghara na-agba gị stọọdụ ma ọ na-egberi gị aja na garị ịnụkwala ya ọ bụrụ na ọ na mitin unu dozie ya ka mitin wee tọba ụtọ ọ bụrụ na ụmụnna dozie ya ka ụmụnna wee nwee udo unu anụkwara ilu niile a na-atụnye unu ihe nji wee kọwa ibe a na onye owere na-ajụ kelee ihe bụ isiokwu make a point maka onwe ndị na-agbawa mbọ mee make a point mana ha na-emeke point ma ha na-alaiki make a point mgbana ihe bụ my point unu afụrụ ihe site atuoma etiri na be anyị ihe site atuoma etiri na be anyị ihe ji weta itite atuoma na mbido izizi ihe dị site atuoma bidoro ịrụ na mbido izizi bụ na Nnamdi Kanu nwere ka nwudelu n'ụzọ esi nwudi ya kwụrụ ọtọ dịka ebe were ikpe ama m ka anyị chetara na ikpe ahụ n'ụzọ esi nwudi ya kwụ ọtọ ewere nwudi ya onwe onye ọrịa nwunye ya kama na ihe a nwudere ya bụ n'okwurusio ka Naijiria ka anyị bụ ndị Igbo keta oke n'ọkụ na-adị ka anyị keta oke n'ego ka anyị keta oke n'ụzọ dị mma oleghị okwu oji okwu meenụ okporo ụzọ ka ọ dị mma meenụ ka ụmụ anyị gụwa akwụkwọ n'efu iri na ụlọ ọgwụ malụ mma meenụ opute onye iru ya putukwe onye azụ n'ọya bụ isiokwu ya o nweghị ihe ọzọ okwu mana ọya ka o ji wee na ya na mkpọrọ anyị nwa bụ ndị ọ bụ ụmụnne anyị ewe anakọta ebe a wee sị mba na iwe na-ewe anyị na iwe na-ewe anyị maka ihi na nwanne anyị nwoke kwuru eziokwu kwuru maka eziokwu a wee jee jide ya n'ime eziokwu ahụ eji wee jide ya wee danye okpe wee begide okpe wuo ọlarịa asịsị rapịa ya ma gịnị ya laba asị mba na ọ ya nọ ebe ahụ ajọ nke unu wee gote ihe bụ site atuoma achọkwara nke ọ mebe unu echefugo maka na ọ bụrụ na ị na-agbakọ ọ na-agbariri ya ego ọ na-eme ana Igbo ọlala azụ ọ na-ebibi ego ọkwa mmadụ nọ n'ime ebe a for years na-adịghị ihe o mee maka na o nwere ihe o mee site n'ikpe ekpe ka ọ na ọrụ nwanne anyị ewee na-egosipụta n'ọnọdụ ahụ anyị nọ ọ bụrụ maka m nwa site atuoma a na-afụ m ụfụ n'alụ ọ bụrụkwa maka m mma si wepụ ya nnọọ ka onye ọbụla jebe normal biznes ya mana ọ bụrụ na aja akpapụ esu alịla abata ọ bụrụ na ntu a mara na afụ m ụfụ n'alụ ihe ngara etikoba bụ mkpu ga-eme ka atụrọpụ onye ahụ eji maka na onye ahụ eji kpatara site atuoma ha ji eme gịnị wee nọrị n'ọlụ na atụrọpụ onye ahụ kịta o nwezi onye ngịna ya na ibi ya nwere ikpe na tibepụ n'ogwu a ka ọ kparuo ala gọvanọ Enugu steeti ekwuole na ọya dị na befa na ọma ndị na onye ọbụla ji zụọ ahịa ụmụ gọvanọ one nọ n'ime ahịa na-azụ ahịa gọvanọ one ka ụmụ ya na-azụ ahịa ndị niile a na-agbadi mbọ ka eje wepụ ya ka eje eme si emeziri ya na omere nke a na omere nke a kedu mbụ unu gbago ịfụ na akpọpụtara nwa amadi a ebe unu chọpụtara nọọ ya nwa amadi bụ isiokwu a eji eme site atuoma ke mbụ unu gbagoro ime kishọ n'ọpụtara na ụlọ mkpọrọ kaba iwe ebe na nna eche na ọ bụrụ na anyị chọrọ inwe efe na ihe anyị ga-eme bụ anyị eje gbasie mbọ ike atụrapụ ya anyị azụba ahịa anyị nọrọ onwe anyị maka na ọ bụrụ na ị na-anya ịbụ na ihe niile nwoke na-ekwu n'okwu n'ọhịa ka a na-ahazi kịta na okwu nwoke mmadụ bụ eziokwu ka ọ n'ịma na ọ bụ eziokwu ebe ịma na okwu ya bụ eziokwu mana ị chọrọ ka ịzụba ahịa every Monday adịghị mkpa jezie gbaa mbọ ka unu wee butere na ihe o ji nọrọ ebe ahụ bụ na nsogbu butere ya na Kpararam butere ụja Nwa-Nkita na ya ada na obu otu a n'ọgwụ ka anyị gwa ndị na onwe anyị eziokwu ndị Igbo be anyị ndị niile asị abịa mapụta bịa n'ụzụwa ha niile amapụta jebe ịsụ ọkwurufu ka o si adị ọnwa mmadụ nọ na mkpọrọ aha na aha anyị ọnwa mmadụ na ebe ahụ o nwunye mmadụ ọ nna mmadụ ọ nwanne mmadụ ka ọ bụ ya ihe na-atụ na-eweta ebe wee bụrụ achọghị m ikpo anybody afa mana ihe chọrọ ime ebe a bụ ndị niile a na-agba mbọ ka anyị zụba afịa na site atuoma mma ndị ụmụ ha n'one na-azụ ahịa n'ime ahịa ọkwakọ na ụra anyị je gbakwa gem ka abịakwa gbaba anyị egbe
ọkwa anyị jepụta kịta ewesị unu na-akpọchi ntị maka na ị nọrọ ebe a ịma na onwere n'ime ahịa a ị nwekwu ya chọpụ ịdị azụ ahịa ebe a mgbe anyị bezi ebepụta na ya chọrọ ka anyị zụba unu ebupụta unu ezie ndị otu unu ga-eburu ikpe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  ndị mmadụ anaba gbogbogbogbogbogbo ndị mmadụ ahụwakwa na ana gbajisiwe ndị mmadụ ụkwụ gbogbusiwe ndị mmadụ ọ ihe ọ pụtara unu abịawa chekianị na ihe a ka unu mara na o nwere ihe kpatara eji ekwu okwu site at home a na oyiwe na-ewe anyị na ada ekwe ka anụ onu anyị ada ekwe ihe anyị kwu ọkwa ihe kpatara o ji wee bụrụ na Peter Obi kpokọfat na onye na kọt mana unu niile bụ ndị na-ekwu wepụ site at home wepụ ya unu anọkọba dịka ndị Igbo jee na kọtụ ahụ kwuo una go give us that our mandate jeenu kwuo okwu mandate Peter Obi a ha bụgodini site at home a jegodini kwuo okwu mandate Peter Obi a first na nke a bụ nke dị n'aka anyị niile ugbu a ha bụgodini nke a kwuo na okwu mandate Peter Obi ha bụgodini nke a kwuo na okwu Nnamdi Kanu nọ na mkpọrọ mmadụ na-aba abịa bụ ha bụ the major two things Igbo nwere kịta siri ike afụrụ anya Nnamdi Kanu and Peter Obi. Peter Obi is talking about mandate ya nke were gị anya na ịmana ya nwe mana ifuru ka esi debia n'ụsọ Nnamdi Kanu is talking something reasonable ihe niile o buru gị n'amụma ya ka ị na-afụ tata ihe niile ọ gwara unu ya na-emekọcha unu taa unu agbakwa nkịtị unu ewere ha bụzie mmadụ ha bụzie ike nyụrụ ahụrụ ịhapụ ike nyụrụ ahụrụ jebe ike ọkpọ n'isi ịmadụ ihe bụ okwu a jeeni triti ihe bụ okwu ka site atụọ mbe jeeni kwuo okwu na o nwere ihe onye agha kwu o nwere ihe kpatara ndị mmadụ ji wee nọ site at home abụọ na ọ na-ata anyị ụtọ mụ ọda atọ dị mụ ụtọ ọ nwere joy na-enweta na ya ama na pipụl na-ata avụri nne mana ịchọba igbo ọgụ buru ụzọ gbuo ịrụ aka n'ọnụ dị na ya na ọrụ mmiri bịa gafechaa ọbụ ụkwụ iwee jebe ịkwọ mmiri kwụọ mmiri mgbe aha ọ ka dị n'ọbụ ụkwụ ije na-akwọ mmiri mgbe ọ gafegoro ụkwụ ka anyị were na uche tie amara na uche ka eji na-eti egwu ndị Igbo be anyị ọ gụchakwara n'ihe nwe mana isiokwu m bụ onye chọrọ igbo ọgụ gbuo ya mgbe aka na-adụ aka n'ọnụ ụnụ hapụrụ ya ọ na-eto ogologo uche unu anafekwana ịma na ọ bụrụkwa ebe traụza jedebere ka amụ na-ejedebe amụ nwere ebe ọ na-anọdebe traụza etoro onwe ya ogologo uche gị dịkwa na nke a maka na ihe unu na-agụ aka ihe a na-agụ aka amakwa m o ihe na-ekwu ebu biko doonu ka anyị nwa bụ ndị ụmụ agadi nwoke na ya agbalikwa ọsọ ma agbụnkwa ọsọ kaka nna akakwa ihe kaka nna aka ihe ma agbalikwa ọsọ unu arapụtakwala anyị ụmụnne m na-ahụ naanị ya nụ asị ọkụkọ a na-egwere aja ya were ntị ha ji nụrụ maka na ụkpana okpoko gburu ntị chiri ya ụnụ ahụ na ya ma ndị chere na ọ hapụta tie mkpu emekwa eme ka ụka kwuruzie gawa mbakwa ya anyị na-achọ ịgwa n'ọwụ ndị na-achị ala Igbo ndị ọha na eze ndị Igbo ndị gọvanọs nọ n'Igbo ndị nze na ọzọ nọ n'Igbo ebe ọbụla ị nọ n'ala Igbo na-aza ndị ọchịchị ma ndị nọ n'ala Biafra gbaa gburugburu ndị niile nọ n'ala Biafra gbaa gburugburu wu ndị ọchịchị gọọmenti na ndị ọzọ na ndị na-ekpu okpu agọrọ oge a ga-aza elekshọn ha pụta si na ha wụ ndị Igbo azọcha elekshọn ha winie ha chọrọ dịkwahụ ndị Igbo ha wụ na ha amaghị Igbo ọwụ ndị a niile anyị na-agwa unu si na unu achọghụ ka anyị nọdụ ọdụ n'ụlọ anyị ụbọchị mbụ na izu ọbụla bụ Mọnde anyị na-agwa unu si n'ume gịnị kpọfụara na nwanne anyị nwoke Mazi Nnamdi Kanu mụ na-akpọfụ ahụ ya
I wouldn't maka no weke no won the government in Andy here. I know that none of you will be, selling and buying in the market on Mondays. Have you ever seen Wike's family? Yes, some Wike. Have you seen them in the market? How many times have you seen Hope Uzodinma and his wife in the market? Have you seen Ifeanyi Ugwuanyi, Willie Obiano, Dave Umahi? Have you seen Okezi Ikpeazu? Tell me, who among them? Or Chukwuma Soludo? Or Rugodin Nyawodo? Ihuni Anahia? They will not come. They will send their house boys and house girls to go. Because those people are the ones that can die. They are dispensable. But for them and their own family, they are indispensable. They will not go. When they are sending you on Mondays to go and shop for them or to buy for them or to sell for them, please say no. And if you go, it's still okay. But whatever you see, do not call me, because I will not be there. I will not be there. You should know that. Whatever you see on that day, you take. Ọkụkọ a na-agbara aja, ya jiri ntị ya ji mee gịnị? Ji nọrọ. Ọkụkọ a na-agbara aja, ya ji ntị ya ji nọrọ. Ụmụnne m, ihe m bịara taa dị ịgwa n'ọwụ. Sit at home akpụrụla ọkụ n'ọnụ. Ọkpụ ọkụ n'ọnụ na-aga. Sit at home. Nọdụ n'ụlọ gị ụbọchị Monday. And also, I heard that there are this extended sit at home. Whether the extended sit at home, which I wasn't aware of until yesterday, because I have been, engaged in certain things, busy and not paying much attention. But I know that there has been extended sit at home that warranted this, destroying of market items, goods and services. If you are dealing with Monday sit at home, protect your life, protect your family. And if you're dealing with the extended sit at home, protect your life, protect your family. Do not go there and test whether it is working or it is not working. Okay, let me just go there and see. Maybe they are just joking. It's okay. They may be joking. You go there, you go back home freely and unharmed, untouched or anything. That's a good thing. But if you're going there to test and you go there and you come home with one leg or two, one arm or whatever, then that's still okay. I will not be there with you. That's why this thing I'm doing here now is the only way I can be there with you and your family. This information that I am passing, listen to me and listen to what I'm telling you. The person that will tell you to just go, they are stupid people, they are gangsters, they are this, they are that, they cannot do you anything. Just go and go your way freely. That person will not be there to save you. That person will not be there when the catastrophe will hit. That person will not be there to give you food and shelter if your provider is gone down or destroyed. And for those people
whose goods were destroyed, whose market items were destroyed. That's your loss, because there is nothing you can do about it. I saw those that were poured all over the floor, and I was very, I thank God in a way that instead of shooting somebody, human beings, it's just their goods, their market that was just spilled on the ground. Yeah, it's good for them to spill your market so that next time when you remember that it is Monday, sit at home, and then your mind will remind you automatically that it's dangerous to be out there. At least you are alive to remember that it's not good to go there again. So, but for people who are telling us to stop sit at home will not stop. If you want to stop sit at home, bring Mazi Nnamdi Kanu out. If you bring Mazi Nnamdi Kanu out today, sit at home will follow. It stop. It will cease. Let us have our leader back. Without Mazi Nnamdi Kanu, do not tell us to stop the sit at home, because it will not stop. I don't care if the DOS are protesting. I don't care whoever that says they are in charge. If you are in charge, the only way we will know that you are in charge is for you to go and say, give us our leader, release our leader. You are going to Finland to protest that somebody is doing what? When you cannot even go to Nigeria government or the court system there on the court day and protest and say it's too far, it's too long, we cannot not take it anymore, release our leader. Shame on you. Shame on you. Your leader has been caged for more than 2 years, and you are agitating against the people that are agitating to release their leader. I don't know what you people think. We are the leaders of this. We are the handsomes of this. We are the Brewsters of this. That's not what we want. All we need is our leader. Where is he? Bring him out. And you bring him out, everybody go to sleep. Everything goes back to normal. And he will tell us what to do, and we will obey. So release Mazi Nnamdi Kanu and stop the sit at home. Or you keep Mazi Nnamdi Kanu and continue the sit at home. That's what we have to tell you today. And that's where we see it, and that's where we take it. Thank you, my people. Ụmụnne ndị nwoke na ndị nwanyị, ndị Igbo ndị ọma mụrụ m, ndị nganga, ndị ngala, ndị mejetu ugo. Unu anụnụ ya, nwanne nụ nwanyị, nwada nụ nwanyị, nwada Rosemary Amazon, onye nke unu ma ọfụma, na-agwa unu. Oge ọbụla ekwuru okwu si gị nọdụ n'ụlọ gị, gejela ahịa, gejela ubi, gejela ọba. Nwanne m nwoke, nwanne m nwanyị, nọrọkwa n'ụlọ gị. Maka ndị a niile gasị gị gawa ụjọ atụla gị, onwe ihe ga-emenụ. Ma ọnwụ ga-abịa, agaghị ha nọ nga azọpụta gị. And ọ gị na-apụje, gị ajụjụ onwe gị, o Chineke m, agwakwara ha ma gwachi nọdụ n'ụlọ. A na-achị onye nwere ndị ka achị ga ya nwa, biko na ga-emegbe ọzọ. Ma a gwara nụ shi na ejele, unu anụghị ntị ọkpọchirinụ. Ashị akwụkwọ mechi election ọpụcha ahụ na-apụrụ jeme. Onye ọbụla lekwe ndụ ya, ndụ adịghịkwa abụọ. Ekele m Chineke na ihe m hụrụ na nke ikpeazụ owu ndị akwafuchiri ahịa ha. Akwafu ahịa ga-echi ọzọ tupu ga-ebili ije ahịa ga-echede chida na akwafuru ahịa gị. And unu ediwuru ụmụ skuul in a harm's way. Ụmụaka ntakịrị ha chọrọ ihe maka ha hapụrụ ụlọ ha jem ụlọ akwụkwọ. Ndị m ga-atụ ụta nne na nna ha mụrụ ha. Asị ụmụaka nọ na ịga n'ụlọ. Ndụ ka akụ
onye adịghịkwa ndụ aga akwụkwọ, onye adịghị ndụ aga eri nri, onye adịghị ndụ aga agba moto, onye adịghị ndụ agaghị ebi n'ụlọ, onye adịghị ndụ anaghịkwa anụ ntị. Ngọzi ndị ahụ Chineke nyere gị n'ụdị ụmụaka, ụmụ Chineke ji chọọ gị mma. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, kwụsiekwe ha ike, maka o nwere ndị bụ ego ha n'ukwu na akpọrịgaga ma onwe ha nga ha hụrụ nwa azụ. Nyekwa ụmụ gị, ekwekwere ka ndị ukwu, ndị chọkọ ọchịchị were ụmụ gị ji zọrọ ọchịchị, were ha ji zara aha. Ụmụaka ha nọhụkwa nga ahụ, ụmụaka ha nụcha ofesi, ụmụaka ha niile nụcha ofesi, ọrịkwa ka nọ n'ụlọ. Ọkwa ka nchima gwara. Udo dịrịnụ unu niile, ndị nwe m na ndị nwe. Land of the rising sun, we love and cherish. Beloved homeland of our brave heroes, we must defend our lives or we shall perish. We shall protect our hearts from all our foes. But if the price is dead for all we hold them, then let us die without a shred of fear.